akwọsịalụ m aka tielu ọkụkọ akị. Nwoke m na-anụ bụ di m melụ m ihe niile. Ofu nwaanyị asị m na ya bụ onye Aguleri, ịghọtago, mana di bụ onye Enugu steeti, Nwene na Enugu steeti. Na this guy tụbalịa ime mgbe ya dị 16 years old, wee sị na ọ ga-anụ ya, ịghọtago, wee nụbịa ya wee lụọ onye na ya na-agba wee bili. Ka ha na-ebi na ọ na-akụ ya ihe ọkụli agbogo ọkụli agbede ya na-edi. Ọ sị m o wee lụọ one Christmas, o wee sị ya na ya ga-enye ya ego ka o jegotela ụmụaka kwa Christmas. O wee nye ego ya wee jebe wee lụọ wee golu ụmụaka akwa 44K na-ejesie bata na bọsị afọ n'ụlọ nwụrụ ọkụ. Na o nwere ife a na-eme this man na-emeri na before nke eme na ọ nọgide si na ya na-eso ụmụ nwoke na ya ga-eje ṅụọ ya alụ nsị ya sị ya na nsogbu adọrọ ka udo wee chia so duli eje na alụ nsị ya eje ṅụọ ya alụ nsị ṅụsịala ya ndị be ha wee na-aba si ya nwaanyị o ji wee je ṅụọ alụ nsị ya gwesị ya na ya ṅụrụ alụ nsị ka udo wee do ka ya pruvolu this man na o nwere onye na ya na-abụ na agwọ chọọ ya ji echeki ụmụ ya, ọkwa ịghọtago. Before akwa Christmas a wee mee, this man wee kụgide ihe ya wee pass out. Hey, naanị ya tetezili ndị mmadụ jụọ na-agbụ ya mmiri ya wee na-ajụzi kedu ebe di ya na-asị na ozugbo afọ ya fentịrị ka o jagwala n'afọ ya. Ọ sị m nne ya wee besie akwa wee pakiba ngwongwo ya sị na ya anụsigo na ọbara nke igbu egbu na ya anụsigo ka a na-apakizi. So nwaanyị anya na ha na-abọ bi na the same compound wee sị ya gaa na-aga ichelu ka di gị bata ya wee chalụ na o tekechelu di ya like us no 1 week before this guy wee bata wee bidokwe the same thing. A na-ekwu ọkpọ nwanne ya nwoke wee sị nwanne ya nwoke na ya pakọsịala ife niile ya nwere. Akwa ịghọtago ebe afọ ka m aghọtara ahụ sị nwanne ya nwoke wee gasịa ntụma nwanne ya nwoke ga-akpụ ya jụbi ya ajụjụ na agba na nwanne ya nwoke bịalụ be die bịa tibie ife. Chai, ụfọdụ ndị nwanne nwoke amụrụ m etu m ga-esi wee gwa unu okwu. Chukwu meelu na ebele maka nwa obele ego nwa nchọncha ego ọgọ gị ga na-anwụchanye gị ilezie nwanne gị nwaanyị ịnala ego ahịa egbu esigbu onye as long as na na-ewetara gị nnekwu mmanya. Chukwu meelu na ebele ka nkọgodo ife na-akọ. Ọ sị bụ nna ọkwanye ahụ ya wee bulu ngwongwo ya wee naba wee sị na nke nwanne ya nwoke bịalụ tie ife na be die no license ka ọ gbuzili di ya bụ onye n'aka. Ọkwa ịghọtago ka a naba be nna ya wee dulu ụmụaka ya wee naba nka na-abụ di bịa si na ya ga-edu ụmụaka ya kpọnye ụmụaka ya si oke with all pleasure kpọrọ ụmụaka nka na-abụ okpokwala ụmụaka kpochigeteli ya azụ ya na ụmụaka bikwelu ka a natalụ na ndị mmadụ gwara anya na ọ dị ọzọ ya ajụ. Ịghọtago, ndị mmadụ wee sị ọ bụrụ na ị chọrọ ịlụ di ọzọ gị mụtaba nwa ya ajụ. Ọ sị m maka na Aguleri be nne ya na fa nwee tradition. Amụrụ m maka nke a mana ọ gwara m dat na Aguleri be nne ya na fa nwee tradition dat n'isi be di gị nata na ị nwee right ịtụ ime mụọ nwa be nna gị na ị nwee right ịnụ di ọzọ. Kwa ịghọtago na ọkafa si eme na o nwere nwaanyị Aguleri ga-abata nọsịa be die nata bịa nọla na kwụgharịba ma ọ chebe die mana ya sịfa mba na ya chọrọ nwoke nụnwa mgbe ọbụla ife ji eji wee fie n'anya ka o nwee excuse ọ ga-asị na ọnyanwa bụ reason. Ịghọtago, and na ya bịakwa ume investigation wee fụ na ndị Enugu steeti ndị Nwene na Enugu steeti ndị be Nwene ka a na-akpọ ya na fada amụ nwa mmadụ ya wee ji maka wee sị na ya ma ntụ ime and na ya ma nnu di ọzọ. Na ntị ife amelụ bụ na o nwere mgbe ya liri nwa obele enyi onye ọbụla anya na ya na-abụ na-akwụ di efe ọsị anya hapụrụ ya nwunye na ego ka dị n'isi. Akwa ịghọtago, ọ sị m nne na ọ bụrụ nke afọ bụ nsogbu na mgbe ya chi ụmụaka na-atọ wee nata wee bido obele biznes ya na-eme. Ịghọtago, wee na-eme dis biznes ndị a nwee friza na-abụ na ka ibe sibere ike na ya lesi ife na ya nwee jenareto na-abụ na ya lesi ife ncha na o nwere ife ya nwere na ya nwere ana na-abụ ya gbalụ n'afịa na ka ife sibere ike na ya lesi ife ncha na ya na-azụ ụmụaka na nwoke emekọtara ju ya pịarala m
ya na ọ onye agwa ndị be ha ji ejụọ nwoke ma ọ ka na-anụkọ n'ọdụ anụzi afọ ịghọtago ọsị na ihe a na-eme na onye ya ji wee belu nne maka na ya marọ nne ya na-agwa ya na-asị ya nwa m n'ụzọ tekwe n'aka gị na ọ dị ọzọ na-ajụ